Igbo bụ Igbo, ekene m unu. Aha m bụ Chioma, ọmarịcha nwaafọ Igbo, onye nke na-akụzi Igbo language online site na Chioma Language School akụzie. Ana m akụzikwe asụsụ Igbo anyị na Afrilang. Afrilang bụ ndị na-akụzi asụsụ dị iche iche. Mụnwa na-akụzi asụsụ Igbo anyị ebe ahụ. Akara m bụkwanụ 09064928193. Enwere akụkọ m chọrọ ịkọrọ unu taa. Enwere mgbe m na-akpọga nwa m nwoke nke abụọ ebe ọ na-amụ ka esi agba bọọlụ. O nwekwara ụmụ Libanese, ndị ụmụ nwoke ụmụnne atọ, ndị papa ha na-akpọta ha ebe ahụ. Nke mbụ agaghị ịgafe afọ 10. Nke ikpeazụ kwanụ, ọ ga-adị ka afọ 4. Ihe niile papa ha na-agwa ha n'asụsụ ala ha. Onwe mgbe m nọrọ ha sụrụ asụsụ Bekee, mgbe ihe niile ha kwuru n'ihu m, ha niile ghọtachara ya, akparachicha awụọ m. Mgbe ahụkwanụ ka m bidoro ịkụzi asụsụ Igbo anyị ọhụrụ. Mgbe ahụkwanụ nwa m nwoke akwa n'afọ 10. Ihe onye nwere ike ịghọta n'asụsụ Igbo anyị wụ bịa ma ọ gaa. Enweghị m ike ime ahịrịokwu nwere ike ịghọtali mgbe. Ihe mere m na-etighe uche, tighe anya, buru ihe a n'isi ịkụzi asụsụ Igbo anyị. M na-akụziri ụmụ m, na-akụzikwere ndị ọzọ. Ugbu a, ọ gafeela 1 afọ. Septemba a ga-imieni afọ 2 kemgbe m bidoro kụzi m asụsụ Igbo anyị. Ụmụ m, onweghị m ga-egwa ha n'asụsụ Igbo anyị ha anaghị ịghọtana. Ha mụtakwala n'ike ịsụ asụ ntakịrị. Ihe m kwe na-ekwu ihe a wụ ezumike ụmụ akwụkwọ nke ogologo na-abịa ugbu a. Biko kpọta ụmụ gị na Chioma Language School. Enyego m gị akara ekwentị m. Kpọọ m ka m nyere ụmụ gị aka n'oge ezumike a ha ga-anọte aka n'ụlọ, ka m nwee ike mụta ịsụ asụsụ Igbo anyị. Biko kpọọ m taa ka asụsụ Igbo anyị hapụ ịnwụnye. Onye na-amaghị ka esi asụ asụsụ nne na nna ya, ihe ọma emereghị ya. Biko chetakwanụ, asụsụ Igbo anyị ọ ga-adịgide. Ndị Igbo, udo dịrị unu.